okenye apụtasị afọ jee kụrụ ụtaba ndị Igbo si na ericha nri akpọghị ụtaba dịka eji iwe wee ri oge nna nke akpọtụrụcha m ma ndị ọgọ m nwoke ma ndị ọgọ m nwaanyị mana ọnya mere asị na ndị Igbo adịghị eji ihe n'oge ndị ọcha bịa na-asị na n'oge ndị isi ojii oge ndị isi ojii onwere ihe dịka oge ndị isi ojii nọ na onye isi ojii na-eje nzukọ ụmụnna ya kafe ebe oge nwoke na-abaghị jee kpọọ ụtaba narị ofu iko nkwụ nwa ọ gakọtafụ ebe nwa nwaanyị na ọbaka na eje nọdụkwa anyị ha kene ya garakwa ya mgbe o ji wee lutezi o weli otu ahụ mana onye ọcha dị ọgawa kpamkpamkpam gwụrụ onye ọnọdụ anyị sị na ihe elutego ngafe ebe nne gafe ebe nne gafe ebe nwanne nwoke anyị na-asị na ahụ mme ndị isi ojii ime ndị isi ojii ime nwanne ime nwanne oje ụlọ ọnwụrụ ụmụ ojii oluo enyi nwoke akpọrọ anyị ụlọ ebe aka m bịabata bie ochere ya ọjị gwa nwunye osiere ndị bụ nye a na-akpọba ụlọ n'oge ma ndị nkịta ada emezie ịkpọba ụlọ bụ na obodo ịmaalụ mmadụ iruo na ya ma onye ahụ ị maara anabata gị na bie onwe mmanya onye gị onwe nri onye gị onwe ha owere ego saalụ gị ọjị onye mere okenye adịghị elu ebe o jire n'oge kelere kịkịta ahụzi onye pụtara ọma na anụ ụgbọ anyị ofugodo nri ọ gafee ya ọfụ nna ya ọ gafee ya n'ụzọ ndị Igbo adịghị eme otu abụ ndị be anyị bidonụ na be maazị mmadụ kene mmụọ onye adazi n'ukwu ya bụ onye mbụ na nke tata ọ sị na ọnụ agaghị adị a na-abụ ụkwa na awụsa naanị ọnụ amadị a na-abụ ụkwa na awụsa n'ala mana ọnụ dị ọnụ ị na-abụ ụkwa ị na-awụsa naanị ọnụ ga-adị nwere ihe ọ na-ata ị na-abụ ụkwa na awụsa naanị na ọnụ agaghị adị a na-abụ ụkwa na awụsa naanị ịma oge gbaa na-atọ ụkwa rinne kịta enu ihe na-agbanwezi ihe nne ilu n'ebe a na-ele ụkwa na ịfụ ya afụ ije na-afụ nnobi ndị a na-anọgasị n'ụzọ ele ya a na-agbazi ya na mkpọ gbachaa ya agbacha onye na mkpọ ị na-achịrị na gị n'ọnụ ozugbo mana ọrụ n'oge gboo ahụ ntasị ọrụ na-efe ntasị ọrụ ugbo amacha ụkwa ozugbo ghee rinye na-eju si ya n'ọkụ na-akpagharị ya otu esi eghe ọpapa kpagharịgide ụkwa ahụ akpọọ nkụ ghee ekee ya uwere onye ọbụla nke na mkpọkọrọ bụ n'aka oyibo ka esi enweta ya uwere onye ọbụla na ihe osi aka oyibo nke fọnụ okpokoro ya ahụ na-enwuwe ọkụ asị ahụ mkpọkọrọ aka oyibo ha wụnyere onye ọbụla nke n'ime na-etitizi akụ na-ata wee na-asịrị ụkwa na-ata onye ka eji wee sị na ihe nte na-ata agwụgwụ na ọ gaghị ezu ike enwere ntị nwee ntị bụ nke eji ata akụ eze n'ebe eze ikpeazụ eji ata ihe nke ahụ ntị bụ nke eji anụ ihe ntị bụ nke na-ata ihe ihe ntị na-ata agwụ na ọ dị ezu ike ọ na-ata cherere m abịazịa ekesịa ụkwa na ntasị ọrụ eji ezu ike ọrụ wee na-esizi nri eghe ụkwa ozugbo kesa ya onye ọbụla na-ata nke ị na-etere akụ na-ata onye ahụ etinye akụ na-ata ebezie inu wee sị na ọ bụghị na akụ ya eji wee taa ụkwa nke gị na ụkwa nke gị ka a chinyere gị iwụsa akụ naanị na-abụ ụkwa na-awụsakwa na ya iburu ọnụ agụ a na-agụ nwere ihe na-ata ị na-abụ ụkwa na-awụsa naanị onye mara anya ụkwa na-abụghị ozugbo tinye akụ anya ụkwa ozugbo ịbụ ụtakwa ọbụbụ ịpịwa nke ahụ eghere eghe nke a na-eghele n'ụzọ ka ekịta abụghị ewụchata mgbịrịgbo ya afọ esiri eghe n'ọnụ mana onwe mgbịrịgbo na-ebu abịa ya hụ imepụ ihe ọchịcha ya eze ọmadocha gị n'eze onye mfọzi ha edogo onwe ihe ta nụke nọgị n'eze mgbịrịgbo ụkwa na-eme eri nne ịpịwa ya iwepụ mgbịrịgbo ahụ ufuo ịfụ ya ọnụ iwe n'ọnụ itinye akụ ị na-ata ị na-afụchakwa ọzọ ịfụchakwa isii ma ịsa eghekwa n'ọnụ ịfụchakwa ịsatọ eghe n'ọnụ ịsatakwa ịnọ eghe n'ọnụ ị na-ata na-etinye akụ onye nke ọzọ na-awụzi nke sọsọ ndị na-emekarị ha ahụ ụmụaka bịara na-abụ nke na-awụsa nke be erigo nke be erugiri n'ise na-abụ na-awụsa okenye pụta nke ọwụwe n'ọnụ
ọ pụtakwa ọzọ tupu maka ịghụ ya n'ọnụ ozugbo ahụ nke bụ na agụghị na agụụ nke bụ na oge ị ga-awụnyezie onye ọzọ nke chile na ndị ụsa ga-awụza gị n'ọzọ ihe na nke ihe erikazi ọchịbere ebe ị na-negodi anya ka orie nne nye ọnụ ga-asị he nna nke ghe ọchịbere tupu ịma ihe na-ego n'ọgwụ ige n'ọnụ ebewazịa mba ọnụ agaghị adị a na-abụ ụkwa na awụsa naanị ihe ọbụla nwere ihe ọ na-alụ onwe inu sị na agaghị chela akpa maka ihe ogologo bịa gbuo agwọ chere n'aka ihe ma ọ bụ buchara ịgba na-aga bịa na iti aka n'afọ iburu ịgba ịchọ ka ịnụ ụda ịgba ịkụ ịgba ha ibu ọ bụrụ iburu ịgba na-akụ na-aga bịa na-eti aka n'afọ si na achọrọ ịnụ ịgba ị na-ati ịgba iwere ife onye na-eti aka n'afọ mụ na obughị ịgba ihe buru ịgba na-akụ bịa na-eti aka n'afọ ma ọ chịrị akpa akwara ụdọ ogologo a ga-eji wee tie agwọ ịbịa gbuo agwọ egbuo chịrị n'aka bịa chịrịkwa akpa maka ihe ogologo ịmana na ife ahụ ada alụzi ihe ọbịa alụ ọ na-emekwa ụmụaka bịa nwee ego inye ego jelughị ozi inye ego ojidebe inyekwa ego debe ọnwa isii mgbe arọ ka ego ehie ohie nne agụ a na-agụ nne ya onye agwa mmadụ ya na-enwere ego o nwere ihe dị mkpa onye ewepụ nwunye onye na-ewepụ nkịta ope mpe ọ na-etinye ife ahụ ejijedi ya na akpịrị jidesie ya ike onye ewepụta ya ọ na-emekwa onye mkpi ewepụ ụmụaka na-eme ya okenye na-eme ya bụ mkpi ka ọ na-akpị ọnwa akwa ogolofu ọ ga-adịgide na-akpati arụ isii oyibeghị ya eyi ogokwa ọzọ dị ikwe na-akpati na-eyi ndị ochie na-aka nka ọ na-akwachie na-eyi ya ịsatọ ogogo egodo ọfụ n'ime ọdụ ibe ya ihe ize mgbe ya anwụ ọ na-eme ndị nne anyị igori akwa gorie ihe onu karịrị ọnụ ha chere nje tinye akpati gorie akpa ụkwụ ihe iji gorie nke ọnwụnwe ya oyi akwa wee malụ mgbe o zuru ike ọrụ ka nne m ihe ka ọ gbanwee ya nka afọ akwa o ji wee zụọ anyị ọnwa akwa garala ọnụ ịfụ n'afịa ma inye nwunye egosi agịjigo na igote akwa na nchọ ịjụrụ ha nye mma anyị ọ jigote akwa dị mma nye ịnata nye okeneta were dị na akpati onye eyi mbọsị ụkọ yikwara akwa nkịta njekwa ụka onye ikiri akwa mbọsị oge ụfọdụ mbọsị onye ha nwụzi ife ebe ụmụ ya ndị nwaanyị na-anụ ọgụ ebe a na-azụ akpati ụmụ anyị ihe a nwere ife ha na-azọ ihe a saa macha na akwa anyị ma akwa gara n'ogo 1974 nkwa ndị Hollandis ego 1980 nke oyile eju ofu mbe ndị ada nke na-eji ụmụnachi na nke na-eji udo ọkara nke na-eji ukwuru ha nọ na ndị ha nwa ha gbanata na-agba na-akpati ya ka anyị na-edebakwa ozugbo onye nwe akpati nne ha bụ ada ọkụ ya otu ndị Igbo si edebe ya onye nwe akpati nne akịta ihe niile ka nsogbu ghara ịdị anyị ukwu na-adịghị edobe isi n'iwu ka ọ na-amara ama ụfọdụ bụ ike mmalụgodu si mba tizielu ewerekwa ọrụ na nne unu nwere akwa 14 nwee ihe onu ọlaedo nwee ezigbo akpụkpọ isii eyighị eyi dị n'akpati ya iwe ngwa ahụ adaghị ebe mepe ya ikwesị inyebinye ụmụnne gị ihe ebukọ ha nje ine na ogidi si n'ọmụnwe o ya ewute ụmụnne gị o ya ebute isi okwu ime ihe fụna oriri nne inyebinye ndị ọzọ mmadụ ama ngwa gị agwa mana iwu ejighọ gị ime inye ha mana imezie ya bụrụ ha nje ine na ọbụla anya ukwu ọbụla emewe nwanne osebe okwu na-alụzie nke nye gịnị a na-ekwu mgbe anyị egezighị ọnụ abụ ihe butere ọnụ anyị ga-aga ha adị a na-abụ ụkwa na-awụsa naanị nne ga na-agba ọtọ ị na-egote akwa ahụ gotara ya ju n'ime akpatị ọgụ ụfọdụ kwa efe onye na-enwe ego nwee ego ọfụma mana ọ dị eweta nwe ego nri ụdị a ka o weta ego ya agwụ
ọ na-asụ njenu nke weta mụta ọgwụgoli mechata na machara otu ọbụla osi wee dị nakwa nke anyị nyere na onye lụkwa izu ụka ịtọ ha ndọlụ isi nna nye nwunye gị ego nri ka o sie nri dị mma ka unu rie ọkpakọ eriri jekwana na n'otu ọnụ dị ndị nwụrụ anwụ ọ na-arụkwa ọnụ aga akwa na adị a na-abụkwana awụsa narị ego a na-emekwana ka na-eri ya eri were egoro akwa were egorogota anụ n'onwe gị anya ka nwunye gị rijuo akụ nkụ maka gị ụfọdụ ga-enwe ego ya akwụnwụ ụgwọ akwụkwọ ọ na-achọsọzi ebe ụlọ akwụkwọ dị ọnụ anị ka chi nwa ya dị ya ọ bịa na ya gbaa oke ụgbọala nwee ụlọ elu ise ka iweta ego akwụ ụgwọ akwụkwọ sị ya ụlọ akwụkwọ ine bụ ofu onye na ego n'ihe ebe ọ na-ihe gara ọrụ na-abịakwute m jere tinye na nwa okenye ọhịa na-agụ n'ebe enyi nwa nkwado agụ n'ebe ọzọ nchekwa wepụtara na ego aza azụ oku a na-atụrụ onye mkpe na onye ga-enwecha ihe onye eji ihe onwe ga-enwe ụgbọ anyị na onye ebu ewe jee ebe ọ na-agba mbọ ụtụtụ ọkwụbụ ya kpuchie ya igoro ọkada kụtuzie ego n'ụzọ tọpụ n'ụzọ mbụta anyị akwazi onye ahụ aja ebe ute ụgbọala buru ibu wee na-ebu mmanya wee na-ebute mmanya eji akwa ya o nwere ụdị ihe ga-ahụ ifu ụfọdụ ịgbanaghị ihe ọ bụ na a na-akarị ịmago ọkada akarị ndị Igbo si na onye kwesịrị ka e were efi wee kwa adịrọ maka asị na nkịta tagbu ya onye ya eji efi wee kwa na-apụta ihe na nkịta ihe nke ibuzi nna ya ukwu si nọ nkịta tagbu ya nwe otu ọ dị n'ọgaranya a na-akpa ka n'ọkada dị n'ọkada onwe ụtụ ọdịna ntị ọnwụ na ogbenye ka ọ bụ na onwe ha ọdị na onye enwe osi ya dịka nya ụgwa na nkịta omebisie kpuchie ya na-eki otu ọpụta nne ya saa ya kpuchikwa ịnụ asị na n'ọnụ agaghị adị a na-abụkwa na ụsa na ịpụta wee n'ọnụ na nke onye ri ike obu anyị kelere maazị Mmadụka na mmụọ onye agazi anyị ọ bụgota Pọl Chukwuma a na-eti Akudo adazi nnukwu ha wuru ofu obodo onye nke ọzọ bụ adazi nnukwu onye nke akwụkwọ adazi nnukwu Pọl Chukwuma Akudo inu nke esi na agaghị eji maka na na-aya ọya wee gbuo ọchị niile na-eji maka na na-aya ọya a ga-eji ha maka na na-aya ọya wee gbuo ọchị niile ọchị bụ amụ ụmụ na ọnwụ onye na-aya ọya amụ na-atọ ife onye ahụ adịghị ị na anya n'iru ị ga-ama na ya na ihe na-eme mana inu wee sị na agaghị eji maka na-aya ọya wee sị ka egbuo amụ niile nọ n'obodo na ya amụcha aka n'ebe a na-aya ọya o nwere onye ọya na-adị mma n'ahụ onye ọya alụghị ọya ebe a isi onwe onye na-enye ọya ebube ifu ebe ọ na-eme nwa arụkụla ya obere akwa si ego kwara ya n'azụ ya ka ntụbedoghị isi n'ụkwụ achọrọ m ịṅụ akamụ egheghị eghe kwuru tupu ije mecha ya bụtọsị na-achọ ọzọ ịṅụ akamụ na achọrọ m anụ esu n'ọkwa esite ogiri igota anụ ahụ igotapụta anụ nwaka ije egota ama m ume ekwu na ihe nchọzi kịta bụ akwa dagachaghị ọfụma eji mmanụ wee si ogwe ndị maara ahịa ahụ ọtụtụ ndị na-emekarị ha okwu ụmụ nwoke kacha enyi ụmụ ya daya n'ahụ eziokwu fana eji nwaanyị ga-ahụ kere ka na-anwụ oji na-esiri ndị enyi eziokwu arụ ga na-anwụ obere kpọta nyanụ na akwụkwọ ụmụ ya daya ahụ arụ ga na-anwụ ya obere eje afịa na ọ mara ahụ na anwụ maka di m hapụza iri nri ogburu arụ ọnwụnwa ji gote ife na-afịa si elu die nri tupu ife nwaanyị ka o di naanị kpuo akwa ihe mmasị nwere ego ibere jewe n'ọgwụ ụmụ nwaanyị na-ewepụrụ ha aka ihe gbasara iji ihe ụmụ nwoke ma na-aya ọya n'ụkwụ egwu nne m jabidi maka n'ụkwụ bunte m nke enu bunte enu bulikwe ya nwa obere bunte m nke aka ekpe sielu mmiri ọkụ nde ṅara ṅara ka i were ya mma m n'onu
onye na-ekwu ihe a arụ nwa nwunye ya afọ ọnụ o ji si ya ndo eziokwu ite ebe ị na-enefie onye nwere ihe alụkwasị ya n'elu ebe ka ị na-ejekwana bịa nọnyere nọ ka sọ m ya nọzi ọka ịhapụ nnọọ m pụrụ maka m dị gị ka ihe na-ahapụziri m apụ ihe akọ ị na-eme ịbụ onwe ndị mara aya ọya ndị na-eme ọya ebube ịnụ asị na agaghị eji maka na aya ọya wee si ka egbuo ọchị niile mana onye na-abụ ọ na-aya ọya ọ na-eke ike ọ na-eke ike a na-esi ọya esi arụ ọkụ ị na-eri ya ọ na-oje were aka sie mmiri ọkụ lituo n'elu akwa gbaa ụzọ lituo arụ ka a na-eri oji sie mmiri ọkụ ọwụcha ahụ efu ka ọ na-awụ ụmụ ya ahụ ọsị nwunye ya na-asị ike ka ime ya na ọdịmma ihe ezi ike tasị mbara achọrọ m ijiji elu n'ihu ọrụ ọmụgụ ya nọdụ anyị gbuo akwa arụ ọnwụ aka nkụ ọ pụjere n'iru ọrụ ahụ nke ilu n'ebe ha na-ele ihe nọdụ anyị ebe ahụ ụmụ ụbọyị a na-agbagharị na-arụ mana ọ chọghị ịnọ n'ụlọ a na-emesi ọya emesi ọya inyere ya aka nye ya ebube okwuturu oge anyị kazie njọ a na-emesi ọya emesi mana ife ọya na-emezighị ihe amụzi amụ ihe ekuzi okwu ihe elizi nri ifu na ọya ga-akazi njọ lie nri mba ụwa arụ kụnyere eke ọdịdị yarani kpuo akwa ọya ha ewee kazie nkụ ị na-aya ọya ogodo nna ya ukwu onye isi ọkanga Jesu Kristi ọ sị ị na-ebu ọnụ gị hacha isi gị saa iru gị tee mmanụ n'iru gị ka ọ iru mma maka ọ hapụ inwe inwe onye ga-ama na ị na-ebu ọnụ otu aka ọ dịkwa na onwe onye ilo gị na-achọ ka anụ na-arụ adịrọgụ ka anụ na-arụ ọnụ ha na-arụ adịrọgụ nwa ha aṅụrị ọnụ na ihe apụtazi ezi ọnụ na ihe ha ejezi ọrụ onwe ha aṅụrị mana ọrụ na-anwụ oge ọnụ gụkwa na arụ adịrọ pụta ife oke na-eje ọrụ ka obi ha adịzi ama n'ọfụ ike na-agagharị mana ọnụ na-ejede n'ikpuru akwa abalị nke pụtaghị ezi ọtọ ya ọ bụ nna akwa asịrị arụ adịrọ nke iru ga-agbakazikwa mma ịdịkwakwa ya ahụ na anwụ anyị ejizi maka na anaghị ọya wee sị ka egbuo ọchị niile mgbe ịkọwasị gị okenye ka anyị jee na be onye wetara inu nke anyị kọwa kịta bụ Paul Chukwuma a na-eti aka udo onye adazi nnukwu Tangod Okeke Enugu kwukwesị wee site nke ọ sị na ewere uche taa akara atati ya nnu ewere uche taa akara atati ya nnu akara bụ na ọ dasị arụ nnu aṅa akara ị ga-ata nkwa akara na ọ bụrụ na nnu adịrị acha okenye ka abịagodo akara dị mgbe gboo akara agwa dịnụ akara dị aji mmanụ igbo eghe ịmụkwa na n'onwe mgbe olube ihe dịka narị afọ 13 gara aga ọcha abịago kwana ha ilu ha na be anyị ha abịago na Benin bịa Lagos na 1860 1800 ha abịago nọrụsịa nso mana ha ilu ha be anyị dị n'ime ma ha ilu egodo n'ebe ndị bi n'ikpere mmiri mgbe akara adịbago inu a ga-apụtanwu mgbe afọ ewere uche taa akara atapụ ya nnu mma enwe ike ghe akara na-eghe eti ya nnu maka na nnu adịrọ taa ife na nnu adịrọ ya na-esi onwe na nnu dị ya maka iji uche iwere ya na-aṅụ akamụ ị na-aṅụ akamụ ị na onye fụ ka ị na-ata akara na-aṅụ akamụ onye echa na anụ dị na akara ahụ onye fụ ka ị na-eri nri ọwụ na azụ adịrọ na nri gị na anụ adịrị ofe nkịtị ka ị na-eri onye ahụ na anụ adịrị mana ị na-esi nri ahụ na-eri onye eche n'ịtaga anụ dị n'ime n'ibu zọta anụ ọ bụ isi ọzọ na nri wuri bunye mmadụ na anụ adịrị azụ adịrị onye nọ na na-ewede echekwa na ọtaga anụ na anụ adịrị bụ eri otu onye si dere ọgọ dị ya ka o si wee dere ya
ịdị gọọlụ ndị mmadụ na nwere ihe nwere n'ụlọ na ama enwe jiri enweghị ede amalụ afọ ada agba ama ife oge ibite ego wee kwụọ ụgwọ akwụkwọ ọnwe onye gwa ọma mma otu aka mmadụ si ejikwa onwe jikwagide onwe gị ime ama mma na iji ụgwọ ị na-agba mbọ na-akwụbinye ụgwọ iji ịkwụbinyekwa ibitekwa ọzọ ọtụtụ ndị mmadụ na-eme kịta nwere ọtụtụ ndị ji ụgwọ mana ọ na-akwụbụ ihe na wee na-ebitekwa ọzọ ụfọdụ na-ebite ndị ụlọ akụ ụfọdụ na-ebite mmadụ ụfọdụ na-ebite ndị isusu wee kwụọ ụgwọ akwụkwọ nwa na nnukwu na akwụkwọ ọ na-akwụnyekwa ọzụtakwa ọkwụnye eyi nụ na nwa na nnukwu na akwụkwọ iche na ebe ọ dọwara ego o ji akwụnye ụgwọ akwụkwọ ya mana ọ na-etibe na-ezukọ mana ibu utela onwere ọha na ọ nwere ka ọha gịrị nwunye ya akọbụ ọnụ pụta n'ilo na ọ nwetaghị ụgwọ akwụkwọ n'ọmụ ji ekwụrụ ya ụgwọ o ji nya anụ ọhịa mmụọ ndị mmadụ amalụ na unu atọwọ ọ bụrụ onwenye nwunye na-eweta ego nye nwaanyị mmanụ di ya na-eweta ego eji alụ ụlọ ma ego eji akwụ ụgwọ akwụkwọ nwunye na-akụ nri nwa onye a ga-achụ di ya n'ọlụ mmadụ ama mana achụ ya n'ọlụ ọ na-ụtọ ya efekwa nwunye na-akụzi nkụzi anyị weta ego nye onye mmanụ onye kwube amalụ ka biya dị onye bụ ụtọ onwe ọ bụla ife atụ ewere uche taa akara nnu adịghọ na-atị ya ọ ikwu na nnu adịghọ ama na nnu adịghọ ihe inu a na-ekwu onye bụ ụtọ onwe ya ewere ya kọọ akụkọ onye ọ na-mechiri bie mechitesie ụzọ niile nwa onye amotiti wee nọdụ n'ime be gị ịnụta nwaanyị ma ife dị elu ha na-ebi ise na ha ụtụtụ ụmụ ihe ha dịfa ntị bụrụ ọnụ pụọ ịma mma ha pụta na mgbede gotalụ ụmụaka efe ha ya eri ụmụaka eri didere nwunye bụrụ ọnụ ịma mmadụ ihe ha tọwọ ha adakwala ụmụaka nri mbute ya obere mmiri eri wee rahụ ụra bịa nwunye na onwe ha anya nje dị n'ala anyị ndị Igbo si ya na di na nwunye rijuo afọ nnụbụ ọgụ ndị bụ ọnụ aka ha mma ewere uche taa akara atapụ ya na nnu ya nnu nkele nnu adịrọ iricha nri abalị ụtụtụ echi pụta sị nna na ofe anyị n'abalị atọkakwa ihe nwunye gị siri nya na-egosi na nwunye nke m siri m onugbu ha na-akọrọ ya ofe nwa ma onye mara ofe nwa iri na-azụ azụ ya anụ adịrị mana isi a na anụ ọhịa ifu ihe o si o butere nya nweghị mkpụrụ ihe ndị ya n'ute ka ọ na-akparị m na osite na eritere m azụ onye ife akụ emene onye ọzọ si egbe ya nkịtị n'ọrụ ọ bụ na maghị emetụ aka maghị emetụ nne ha aka nweta ọzọ ute si agasara ụlọ mmadụ ka ije na be nna dị ugwu nwa agwụ onye nke inu ya etego 2014 eji nje weta ya nye ebe ọ dị Chukwu m emere ka ọ bụrụ na ọ na-ege ntị nna dị ugwu nwa agwụ onye nguru na Mbaise n'Imo steeti inu ya si na dinta fuola oke nkịta n'ọhịa mgbagbuo ya ofu oke mmadụ ọ ya gbagbuo ya ifu inu a dinta furu oke nkịta n'ọhịa gbagbuo ya ọfụ oke mmadụ ọ ya gbagbuo ya kọwaa na nke ọgbagharị ọ dị mma ya mana nkịta na dinta na-adị na mma eziokwu dinta na nkịta na-adị na mma n'oge gboo ahụ a na-enwe nkịta eji eje nta nkịta igere ire na-aga ọ na-esoghị n'azụ o wee baa oburu ụzọ baa n'ime ọfịa onwe ebe ọ nụrụ isi anụ imi nkịta na-aka anụ ya karịa imi mmadụ nkịta ga-anọ ebe a nụ isi nchi n'ebe tetere aka ọ ghara ọgị afọ baa n'ime ọfịa chọba nchi afọ ọfụ nchi ahụ mesuo ya chụrụ ya chụpụta ya n'ebe ị na-egbalị edebe nkịta ma atagbuo agwọ ofu agwọ tụgharịa ọgụ taa ya alụ n'onu agwọ anwụọ nkịta na-atagbu fu mgbada chọbe ya chụpụtara ya nna ya ukwu ekugbuo ya ma ịgbalị edebe nkịta a na-edo nkịta eje nta nkịta na-egbu nchi ọ na-egbu ululu anụ ndị na-agba ọsọ ọfụma ya mara dị nta ma nkịta ga-achụfa chụrụ ofe mana nkịta eji eje nta a ga-amụ ya ikpo n'onu
ikpo bụ mgbịrịgba ma ọ bụrụ ndị mgbịrịgba ọfụ a na-alụ kịta nke ụlọ akwụkwọ na nje akụ nke ụzụ na-akpụ eji ama ụsụ ikpo ọ na-akụ kom otu afọ na-adụ amụ ya n'onu kwa ya nkịta na-agba n'ime ọfịa mara ebe o si wee nọdụ nwere ya mgbe o si na-agba n'ime ọfịa mara ebe nkịta ahụ si nọdụ nkịta ahụ oke ịnụ ahụ wee sị na dinta ifugo ihe o ji wee dị mkpa na onye abụọ daa iwu na sistemenarị ebele sistemenarị ebele o nwere iwu nye ga-abụ daa iwu n'obodo unu sisita ya afọ ọfọ n'ọma ihe ome n'ọmụma onye gbalụ nkịta egbe bụ dinta ọ bụ na onye ịnụ ha sekwa nwoke fụrụ nkịta n'ọcha kụgbuo ya nọọ dinta maara na nkịta nwanne ya o nwere ịnụ ọzọ si na dinta gbagburu nkịta gbagbu nwanne ya dinta gbagburu nkịta gbagbu nwanne ya nke bụ na nkịta na-eche nche abalị nkịta na-achọ nta nkịta na-eche ụlọ iwefu nkịta n'ime ọfịa wee gbarịa debe ọ bụrụ na ọ bụrụ nkịta gị ọ nkịta onye nta ibe gị ọ bụrụ na ọ bụrụ ọnwụ onye nwe nkịta ahụ onye nta na onwe ya kwa ndị na-ete nkwụ maara onwe ha ndị ọrụ ugbo maara onwe ha ndị afịa maara onwe ha nkịta bụkwa onye nta ngwa na onwe ya bụ dị nta wee fụ onye nta ibe gị gbagbuo ya ịma na efe oke mmadụ na ya gbagbuo ya maka nkịta ara nwere ọrụ achọghị okwu ọzọ gene ya na-alụ ofu ụdị ọrụ gene ya na-ezute n'ọfịa oge ncha ke ihe o mere ị na-agbagbu ya ọ bụ mgbada ka ọ bụ ike ị na-agbagburu ya dinta fụrụ oke nkịta n'ọfịa gbagbuo ya ọfụ oke mmadụ ọ ya gbagbu o nwere ife onye mmadụ mee asị n'ọmụma ga nke mbụ nke bụ abụ n'onwe ya arụ ịmaghị onwe onye mere gị ebele nwe ha ahụ ime ife na mere n'obi ọjọọ ife ihe mmadụ nwere ife a na-ewe gị na-ewute gị na-achụ ụzọ esi wee mebie nke kwesịrị nwe ha enweghọm ya ọgụ ya ma na ụfọdụ na-eje n'ugbo mmadụ ruo nwee ya ọkụ kacha ugbo osikapa ọkụ agbapịa ugbo mmadụ ọna ọnya mere eji wee gonye ya n'alụ n'oge gboo iru oji mmadụ iru oji ebe oji akọ naanị ọ nsọ anị ka ọ bụrụ alụ ha na-abụ ji mmadụ kọcha socha ya ji kọcha ubi tite ji n'ime ji ahụ efu ego ma iwe jide bọsịsịa ya kwụsị ya naanị ma mmụọ ọfụ ma mmadụ afụ mmadụ afụghọ gị imega alụ imekwago nsọ anyị ụmụsị na-akọwa ihe dị iche na alụ na nsọ anyị abụ onye agbawo nkịta n'ime ọfịa ọkpacha anya adịghị eri nkịta eri mba ọ bụghị ka ị na-agbawuri ifuru mgbada gba ifuru enyi ije gba ifuru ha ene ya gbalị nkịta debe ịgba oyi hapụ ya ndị Igbo sị na ọmụ nwa egbu ngwele aghọ ngwele zukwa ya ahụ ọmụ nwa egbu ngwele aghọ ngwele nwere ihe ngwele ihe ịchọghị ili ya eri ịchọghị ili ya ele ngwele nọdụ na-arụ ajaba iwere okwute tụọ ya ọda nwụọ ịpụwa ka ị na-egburi ọmụ nwa egbu ngwele aghọ ngwele aghọ bụ iwedebe ngwele n'ime gị fụ na onwe isi ọ na-esi onye ma aghọ ịnọkwala ebe mmadụ nwụ na-esi ọ na-esikwa aghọ ebupụsị efe ozu nwụ kịta mpụta na onwe ụdị isi na-esi ebe ahụ aghọ ka a na-akpụ ya ewetakwa anụ ndụ ịkwa ha aka gị ekwesịrị emesị ọ na-esi n'isi aka n'imi aghọ bụ ihe ahụ ihu ahụ ọmụmụ egbu ngwele aghọ ngwele zukwa arụghị nga na-esi isi ngwele onye fụgasị na igbu ngwele nwe ka arụghị igbu ngwele ọ ngwele nwere ihe o mere ka iji ejije gbuo obi inu obi ọjọọ na-eme ndị mmadụ feme ihe anyị na-asọ nsọ
ọgụ ụfọdụ efe onye efe nwa mmadụ nye nsị ọnwụọ ndị anyị fọ a na-enye ihe nata ruo oyibo nata krismas nata olekọta ọnya bụ ofu ya nwụọ n'abalị na-abụ na Lagos onye ọya ofu ya nwụọ ọ bụrụ ọjị enye ya n'ụlọ mgbe ọkụ je ekene nwanne papịa lụọ kpachiri ofu n'ọjị ọta yawa iko afọ yawa ọkịrị mgbawa isi nna mgbe onwe onye emesi etubu ya orisi nna na anyị bịa ka ịkọwala ihe mee na nwa anwụ ụnụ na anyị nọ bịabịa ta ọjị na be gị n'ihi ya nkwa ya kọwa ya ọfụma ndị gboo na-eme ndị kịta dị emezie anyị na-asị asị na emu na ọka bụkwa onye nwa onye egwu ekwe kwe ndị gboo ga-akpọkọ ogene pụta n'ama onye ọbụla ma nwoke ma nwaanyị ma ụmụaka nwoke na anyị na nwa ọkọnkọ bịa na be gị ata ọjị na mmiri n'ụkwala kwaba ya ka ọ na-alụ ya wee ịkọ afọ nwụọ ngwa anyị ihe mee ya ọṅụrụ mbọ ekweta ọgọnenu gọnanị si na mụta ọpụta be m na ọbaka bụ onye bido ọbụla akụchacha ya niile ya aṅụla ya iyi ya aṅụla ya iyi mgbe ahụ ọ bụrụ na ọ ji eje gwọzie nta wuyi na ọ bụrụ na onye nwa onye mee ya maka na anyị ejekọje butere gị iyi ọjọọ ga-aka arụ kịta na ihe afọ nya asị n'ọnya nye ọnya ihe ya nwe onye egwu ya ekwekwu ekwe ya abalị ịtọ nke aga ndị ugbo ga-akpọpụta ọnya ha n'ọgbọ ịkọ ya odoro ha anya ha mapụghị n'obodo ihe aṅụ ya ha ma mapụghị osi gị si be anyị pụọ wepụ si be anyị pụọ tụọlụ gị enu a si na dinta gbagburu nkịta n'ime ọfịa gbagbuo oke nkịta n'ọfịa oke mmadụ ya egbu mgbe iji gbuo nwa nwanne gị nwa onye ọzọ ka ife hapụ n'ihi apụrụ anyị n'obodo ibe anyị agwụ n'aka gị ka mụrụ naira ibe anyị agwụ n'aka gị ya apụrụ anyị n'obodo tụọrọ ya inu a ndị gboo ka anyị ejikwata onwe ha ọnụ ka anyị na-achụ ihe ọjọọ ndị Igbo si na n'obodo na-anwụ ọnwụ na-amụ amụ ada anwụdebe obodo na-anwụ ọnwụ na-amụ amụ ada anwụdebe tata Okoye anwụ onye ọbụla adapụ na amụ mụba Okoye mesị nwa gịnị ache na ọha anwụ echi ọkụnkwa anwụọ amụkwa ndị ọgwụ ha so ya nwụọ ndị enyi ya ka izu ike mana echi olu nwa oye obodo na-anwụ ọnwụ na-amụ amụ ada anwụ debe nwụgbara ulu achọ mmadụ achọ n'obodo agaghị afụ mana inu ọzọ si n'obodo na-akpụ alụ na alụ ọha eme na be ha obodo na-akpụ alụ ọ na-eme na be ha ụmụ ihe mmadụ mee akpọpụta asị nna bịa na anyị nụ ihe gị nwanne nwaanyị je kọrọ anyị ọfụma ibe anyị okpu m ada ibe anyị nekwa na ikpere m adịa ịkọcha ya masị na agụtara ihe na-ekwu na anyị aghọtabeghị ihe ị na-ekwu n'imekpu anyị alụ n'ibe anyị agwụ jee chọọ aka nri jee chọọ adama chọọ nri chọọ adama ka ọ bịa ụcha anyị tijuo akpa arụ ndị nta soro oke nkịta gbagbuo ya ịma na ọfụ oke mmadụ na ọ ya egbu obi ọjọọ adịrọ mma onye ọbụla eme na ife ya o mee ya ọsana na anị sana n'elu